Ụmụnne m, ọ na-ahụkwa otu ekwensu na-esi bụrụ nnọọ ngwongwo ya ebulie nnọọ akpa tee uji ọnụ gakwuru nnọọ mmadụ mgbe ihe ọma chọrọ imere ya. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fonu sị m nwaanyị mba nọ m za ya sị m na m weredere akụkọ nụ gbutowederele ya ụmụnne ka ha ledele ya tụledele ya ma gwa ya okwu ma sị na ọwụ ha. Ụmụnne m, ya gaa n'ihu sị m na ya lụrụ di, na ya lụkwaranụ the only son, na ọ naanị di ewo naanị ma nwoke ma nwaanyị nne na nna ya mụrụ. Nna ya anwụkwalanụ, ọ nne ya zụrụ ya na-ewe ticha. Ọ wụ eziokwu na ya lụrụ di, na ọ nne di ya na-ekwu ihe na-eme n'ugbo ahụ, na di ya enweghị ike iteki decision without agwaghị nne ya, na enweghị ihe di ya nwere ike ikwu. Ị gị na-akọdoro di gị akụkọ na ya were ihe dị mkpa ị ga-ele ya anya ka okwu uche obi ya. O nweghị uche obi without nne mụrụ ya. Ya bịa elechaa anya sị nsogbu anọ na ọ wụta ọwụ otu mkpụrụ nwa, no problem, na ọ wụ ịhụnanya nne na-anụ n'etiti nne na nwa. Ya na di ya ebiri, ya na-agba mbọ ahọzụlụ, emetakwana ego na saịdị ka ya na biznes ya emege. Ma nne di ya na-eme, ya gụrụkwana ya eburu akpa bịa. Mgbe ọbụla nne di ya ga-abịa, di ya ga na-amara ya na ka ọkwa, na-arịọ ya arịọ si ya biko na enwekwala ihe ọbụla ọ ga-eme ma na trapụ mma ya, ọ na ịga na bad book mma ya, ọ mesị mma ya iwe, na ya biko savụ mma ya diligently, wepụta obi ya niile wee mma ya ka ọwụ nne ya, na ya chọọ ka mma ya were iwe ọkpụrụ ya n'ọnụ n'ụdị na ụdị ọbụla, na ya biko. Nwaanyị mba nọ nza ọsọ ka mgbe ọbụla nne di ya ga-abịa, ote ka ya ga-agbawa erigwe ngwe, na ya ga-eme ka ishọ na ya eshiri ofe anụ eju ofe, ga-asachiri akwa mere ya ihe dịka nne di. O mee 6 months ya na di ya lụrụ, ya atụbekwa na ime, ya adụbeghị ime ma fọzikwa ịmụ nwa. Nne di ya bịa ka ọ bịara, ya ma na ọgụ na mgba ka o buru bịa. Ọ bịarute ekele ya, ọ tọpụrụ ya ọnụ, o dowe akpa ya gwuo m mabaga na batrum ga wakwa ahụ ụcha, gaa na kichin ga were nri rie. Di ya nọkwana nga ahụ okwu ha okwu. Ọ pụtara iwekwe nri chansị ya bịa were oche nọrọ ọdụ, ya bịa nọrọ ọdụ. Ọ jụwa sị ọ gịnị kpatara kemgbe 6 months eji elu ya ahụbeghị afọ ime, ọwa ọ na-atụ ya na-apụ ka ọwa ọtọgadụ ha atụga. Ya gwa nne di ya sị na ya lụrụ di ka ya mụọ nwa, ya lụghị di ka ya tụọ ime nwa pụọ, na ọwụ na ọ baiga na Chukwu nna ga-emere ya ebere, ọ ga-ahapụ na ọ batabeghị ma ọ fọzikwe na ọ nọ. Nne di ya sị that means na ịtụ ime na ịmụ nwa ga-enye ya nsogbu, na ihe ọ na-alụ na ọ dị only child, ya enweghị ụdịka time ahụ ịbịa sị ka elewe Chineke anya n'ihu, na Chineke na-enyere onye na-enyere onwe ya aka, na ihe ahụ ya sị ka ya gwa ya na ya enwezighị ndidi ahụ. Ya atọ na gwa nwa ya nwoke si ya biko chite ụgbọelu ruo anya na ọ bụrụ nwaanyị ka abụọ na ya dị kwọtụtas ka a ga lụta. Ike agwụ ya, ya na-elenụ ka di ya sanụ mmanya, gwa mmanya na orubeghị ka otu ahụ. Di ya sị na otu ọbụla Chukwu siri dee ya ga-ewere ya otu ahụ, na ọhịa di ya gwara mme ya ghọta na ihe gbasara ịlụ nwaanyị arụkwa ka ya na nne ya ọ kpaala ya, ya gba nkịtị. Ọ ya ka ya nọ after 4 months mmanya bịachiri ije ahụ, making 10 months ọ lụrụ di ya na-amụbe nwa. Mmanya bụ ije ahụ ọ bịara wit ọchị wit ahụ ọṅụṅa. Ya elewe sị nụkwa na ele ihe nwere ike ịkpa nwaanyị n'ugbo obiọma, na ya rube n'ime na ele ụdịka news nwere ike ịkpa nwaanyị n'obiọma, n'ihi na ọ na-ekwu mgbe ọ bịacha ọ nwa nwoke ka ọ na-agwa mgbe ọ na-abịa. Ọ ya ka ahụ ṅagidere ya ṅagide ya, obiọma akpacha ya. Ọ jụwa ese ele ote ya rụ, ya ekwuo, ya erigekwa eri, ya ekwuo ya sị he ofe ezize nwa ya nwoke sị ele ebe dị gị nọ, biko na ya gakọtara ya nọ. Ya elewe nne di ya ma nwere ya na nwa ya nwoke ọkpara ị ga-akpọtara ya nwa bọyị. Ya sị mba na nne di ya ga-ekwe ka akpọtara ya nwa bọyị, ọ ga-asị ka ya na-arụghị ime na ele ihe eji nwa bọyị eme, na ele nwatakịrị asị ga-akpụta. Di ya sị ya chere na ọjọọ soro bịa, na ya nọrọ n'ọdụ, na ya sị ya na ya biko ga-akpọtara ya nwatakịrị. Ya nọrọ nga na lewe di ya sị jụwa nne di ya sị ele nwa ya nwere nwa a chọrọ ịkpọta. Nne di ya sị o di ya na ọ gwabeghị na di ya tọọla nwatakịrị ime, na enwere nwatakịrị atụrụ ime, na ọkwa n'ihe ya bịara ka ya nabata dị nwa ụkwụ ruo ya ala ka enwe ike mara otu esi aga ime ihe isi ya. Ọ sị asị n'elu oche na-ele di ya. Di ya sị na ya enweghị any other option, na ihe di ya sịrị chịrị ka moto pụwa. Ọ ya ka di ya pụwara lọtawazie kpọrọ one fine girl, not just fine, obere nwa, very small girl. Kpọrọ nwa anọ ntara lọta, afọ ebuola, afọ eruchana, agawachana 6 months. Ya sị na that means o teela atụrụ ime ọgwụ. Ya na-elekwana na ikekwa na ọ ime fresh ime 1 month or 2 months. O afọ na ha agala 6 months, after 5 months and nne di ya na-aṅụ obiọma akpacha ya, nwatakịrị abata.
nne di ya gaa na kichin ọ na-eshibere n'ụlọ ya before o ji aka gaa na kichin ga-eshie nri nye nwa anọ bido were akwa bikwasa nwa anọ ntara na anya ọjọọ ọbụla ga-ele ya na ekworo ọjọọ ọbụla na ọ ga-aga back to sender kpega ekpere a n'isi nwa ahụ nwatakịrị na-asị amen amen ewere room the other room nye ya elege ihe ka ahụ elege so nga na-akpọpụtara nwa na ugbu a na ihe akwa ụlọ ya na di ya tọkọrọ aka arụ na ya wụ a successful business woman na ihe nakwa ụlọ ma ego ya buru bịa di ya ebupụta nye di ya sọpọtọ di ya ọwụ n'ụlọ anọ ka ga-akpọpụtara this girl without respect ya gwa nwanne di ya si ya mama na ihe a na ọ dịrị ya too much to bear na ihe na-awụghị ụlọ di ya rent na ihe ewu ụlọ ya na di ya rụrụ ma ọ bụrụgodo na ya na nwa ya nwoke nwere planụ ịkpọta ọlụta nwa ọzọ na ekwesịrị imekiri that girl provision ọ bụghị ekwesịrị ịkpọta ya ebe a bịa kpọta ya n'ụndị aha nose nne di ya gwawesị enwekwere mgbe ya lere ya anya na ọ ka ga-anọ na o nwere obi na ya lere anya na ozugbo ọ ga-ahụ nwa ugbu a nwa baga n'ime ụlọ bu akpa esi a na-alụgachi na ọ wụtụ ụmụ nwaanyị nne ha na nna ha zụrụ azụ na-eshi eme ebe ọ bịara n'ụdị isi apụta nga anụ ntara ka ihe a ka nne di ya kakpụ n'ọnụ okpuru afọ gbarọọ ya chigharịa ya filie na ọwa iwe n'ihi na body system ya echenjiele na ifilie na ọwa iwe ejiri nnọọ nwayọ ghekpoo na toilet ya na di ya master toilet ha gụshigwo onwe ya ụzọ ebe ahụ na-agbụga agbụrụ ha efilie na ọwa akwa ka ya bege ya na-agbụ ya gara igbochi umejie nga ya gbochaa ya ekwe ha pụta ya nọrọ ọdụ na toilet ga na ịga nga anụ ntara ka ya nọ from that very day ike ọgwụgwụ ike ikwu ọka sef ya na-elezi ha na atama ọ ya ka ya nọ otu ahụ si eme gị ya gbaghete ya sị mba ka ya gaa ụlọ ọgwụ gị mara ma ya nwere malaria amịrị ọbara ya cheke ya wụ na ya nwa dị ime 1 month and 1 week and some days ọsọ obiọma ya ma otu esi agwa nne di ya wụrụzie joy na-achọzi suppress ya na-achọ ikupu ya ume ya sị mba otu obi si ya gwa di ya so that dọta na-akwụbụ ụgwọ isi this girl ọ ma ọ ga-amụcha nwa alawa na ama what to do ọ ya ka ya gwara di ya silekwe result ya di ya gwa ya si ya na result a na ọwụ okukuru ya with doctor na ya don't worry tomorrow na ya na abụọ ga-aga na hospital ọzọ ka ya ga confirm ya so nsogbu anọ di ya nọ ntarịrị bụ ga-agwa ya nne di ya gara bata so nwa ka ekwanụ ọsọ ọ ga-ime ya na ọwụ nwa ekpuge ka ọwụ o lele anya di ya tọọla nwa ya ọzọ ime ekuluzie danụrụ ime na ọ rụchakwa ka okechira nwa ya n'afọ na ọ rụkwa ka na because ọ bụrụ na ọ ga-atụ nwa ime na mma ọ tọọla ime kemgbe ekwere mụ ya na ikekwe ọ nọ na kepụ na di ya tụrụ nwaanyị ọzọ ime ọ hapụzi onwe ya karịa ime na afọ ime ya ahụ enweghị ike imuvu ya till ụwa na-agwụ na afọ ime ahụ enweghị ike imuvu ya na ya werele joy ya were ịhụnanya nyefee this small girl na ọnwụ nwa na-eburekiri that record ọnwa eji onwe ya na ihe wụ nwa ya na gị nweta na afọ ime na ọrụ na onweghị ike imuvu ya na kemgbe 10 months ọ lụrụ di na gịnị kpataziri ozugbo ọ nọrọ na nwere nwa di ya tụrụ ime ọ hapụzi onwe ya ka arụ ime ya na-ele this woman ya jụọ esi na kwawo a teacher na ya mere expect na oge ekwu okwu dịka onye gara school nne di ya si nọkwa na ya gụrụ na ya ga-eji challenge ya na ya wụ illiterate ya manage na ihe ga-eme ka ọ hapụ ịpụ n'ụlọ a taa na ọ dịghị ya na-ele di nne di ya banye n'ime ụlọ tụsha bupụta shia akpa ya eji na ọwụ ụlọ di ya na nwaanyị na-enwe ụlọ na ọsọgodo o butere 100 million nga na ọwa ego ha kpara ka ha ji bịa lụ ya na ọ ga-apụ n'ụlọ a na ọ kpọrọ ya illiterate na ọ ga-apụrụ ya elegide otu obi so make iwe move because ihe ị ga-gagodo somewhere ga-amara otu ị ga-esi mee mụọ nwa n'udo ọ sị ihe niile nne di ya na nwa ya nwoke at gawo because nwatakịrị dị ime ha gala scan hụta na ọnwa nwoke ka ọ ga-amụ di ya anọrọ nga gwawe si na ọ bụ onye buru ụzọ ime ka a ga-enye the whole attention na ọma ihe ọ chọrọ ka ya mee na this pregnancy news o wetaghị now ọ dịzị ka o nwere onye ọhụrụ tụrụzi ime ihe mma ya kwugerekwa ka ọ wee eziokwu ya gbadi ya nkịtị nga anụtara ka nne di ebuchichara ibu ya eji ya jụwa nne di so ya nwa ji aka ya na-ese ndị ya out of her husband's house yes na ọwa out of ụlọ nwa ya na nwa ya mụrụ na ọ ya nwa ji aka ya na-atụpụgara ya ihe eji and na ọ ga-alarịrị ya jụwa ha di esi n'ihu gị ka nne gị nọ na-atụpụgara ihe eji di esi na ọ mmanya ka ọ bụ na ọ mmanya ka ọ ga-wuru echi na ihe ọbụla mmanya kwuru na ọ fine na mmanya na ọkwe mọda na ọ ya nwe decision na ọ lagodo n'ụlọ nne na nna ote mmanya si alawa dị ya alawa na nwa mba nọ nza ya ele onwe ya eji ego enweta ga-eche lawa n'ụlọ nne na nna ya eburu akpa ga lọja na hotel kọntaktị ejenti ha chọtara ya ụlọ ewe ebe ahụ bido n'ishi zụwa ma fon ma ụmụ ihe eji ebi ụlọ na-emekwa biznes ya nwatakịrị ka erụrụ dị ime
o weta ha aka ya mụọ nwa nwoke ha elepụta ya n'ụlọ ọgwụ agwawazi nwatakịrị ka a gaa lụọ eme ihe nụ n'isi ya the girl jụrụ ajụ that na ya achọbeghị ka eme ihe nụ n'isi ya now n'otu n'ugbo ya mụrụ nwa na ya chọrọ ịgaghachi back to school na ya achọbeghị ịza married woman now nwatakịrị ajụrụ aga eme ihe nụ n'isi ya kasị ka nwa ya galitegodo isi first ka ya mara what to do na ya chọrọ ịlaghachi back to school ha nọkwara ha feel relaxed from the time ya esi n'ụlọ ahụ pụọ enweghị nne di ya kpọọ ya si lọtero di ya akpọghị ya si lọtero ya mụọ nwa anụtara mụọ nwa nwoke enweghị any one of them kpere si ya gagakwa ụlọ ọgwụ ka ya mụakwara nwa anụtara mụcha na ọwa enyi ya nwaanyị weziri fonu kpọwa di ya so na ọwa very wicked man na ya jọsasị ka ya gwa ya na nwunye ya mụọ na nwa nwoke na ọ na ya na ya bụ ọgbariga n'ụlọ ọgwụ na ọ mụrụ nwa n'abalị ọ mụrụ nwa nwoke and na nwa ya nwoke yigide ọ si ewere fonu nye nwunye enyi ya nwaanyị jụwa di ya sị na ọ wụrụ ya nwa nwunye na ọ ga-anara fonu ka o kwere agbanyọ fonu ya na-ele n'anya ka di ya ekpeghachi na ejuna ya ụlọ egwu ebe ọ mụrụ o kwe ha akpeghachi ya na nwaanyị mba na nwa ha mụrụ na ha ọ nọ 4 years na-aga 5 years mana ọwụ ya wụ the main reason ya ejiri agwaga m ihe n'ugbo ene na kemgbe ya eji n'ọrụ onwe na enwere onye rekọmendịrị ya somebody ndị onye ahụ rekọmendịrị na ala bekee ya na adịga na akpakwanụ since ahụ ma vidio chat ma gịnị dịga sịkwanụ na enwere onye ọcha ma ọrịa nwa nwoke na ya ga-like ịlụ ya na all this guy na-esendịrị ya ego apọmpụ ya ego ka mmiri na even ọ chọrọ isend ụmụnne na Eastern ka ha bịa mee ihe nụ n'isi were detain ga return ọra ex-husband ọ ya nwasị ya mba na echere mgbe ọ lọtara ka ha hụ before na-ekwu okwu ịlụ di edenwezie na ọ na December nọ ka ọ ga-alọta na all this guy na-akwụrụ ya ụgwọ ụlọ na ọ ya na-esendịrị ya ego na ihe na-emegwala naanị vidio chat ha kpa ha na-akparịta na-achị na information ọzọ ya na-enweta wụ na the girl mụrụ ha nwa that small girl mụrụ ha nwa pụtara n'otu ụkọtụ were nnọọ long note degedegedegede mee explain ote nwa ahụ ọ mụrụ shiri ọwụhụ nwa die ọwụhụ nwa ọ gwaga ma nne di ya wụkwana nwaanyị ticha na nwa ya kụ awụhụ nwa ha na the boy tụrụ ya ime na ọwa apprentice mgbe ọ tụrụ ya ime and ya dị obere ya amaghị otu ya ga-eme afọ ime ahụ na ọwụ plan ya na the boy ịbịa n'obodo ebe ọsọ na-alụ ya ọsọ na-alụ ya alụ na ọkwanụ idea ya na the young man ka ele alepụtagodi ya n'afọ ime na ọkwanụ ihe kpatara na ya eji ekweghị ya di na ọ tụrụ ya too much ya amaghị otu ya ga-esi bịa kwere ya di na the boy na-edu ole na o mewekwala n'ọfụma na ya biko na ya eji record of ihe niile ọ kwụrụ n'ụlọ ọgwụ na emechaa the young man wụkwanụ onye na-ekwụrụ m nwa ga-esendịrị ya na ọ bụkwa akpọ ya na fonu kọwara ya mmụọ na ọpụpụ na eku nwa ya pụcha na ọ dị agwe na ọ plan ya na ya bụ so na ha stress na onwe ha na ya wuo nwunye na ọkwa ihe eji sị na ọ bịala alụ ya na ha biko gbaghara mee ya understand na ugbu a na nne di ya na-akpọzi ya na ya lụghachita nna ọnwa di ya na-akpọ ya na ya lụghachita na iwe ya wawụrụ na ọ dị eji aka ya tụpụrụ ya ihe eji na ọ gara adịcha ya ụta kama na nne di ya tụpụrụ ya ihe eji n'ihu di ya na ọ bikos that girl ghọrịrị ya nwa nwoke ha kwuru ole nwa gwakwuru onye nwa na ya echetara ihe nne di ya gwara dat na afọ ime na-enweghị ike ime ofu ya na ihe echele n'elu chee n'ala ihe nwere ike ime ya laghachita back na enweghị ya na-echeta na this guy na-ala bekee na obi ya nọzi ebe ahụ and the guy si ya na ya gwa di ya na ya bọtara gbasara nwa ya na ya ga-azụ nwa ahụ tolite ọ chọrọ ya lọta na enwe onye na ya dọga nwa ya nwoke ụdọ na ya ga-azụ nwa ahụ and otu a ka ọ na-esendị ego ọ bụla o sendịrị ya ọ nwa ya nwoke ahụ ka ọ ga-akpa ha si ewere ego aga zọrọ nwa ya na ewere ego aga zọrọ nwa ya ọ na-enye ya ego kpa ya ha ọ enye ya ego ọsọ make sure na ọ zọrọ nwa ya skuul etiri nwatakịrị na ọ ya nwa sendịrị ego na di ya ajụ ese tili ruo nga n'ugbu a na ha bidere because the girl ha filiri n'ụmụrụ na ha chukwu na igwe agbalagala kuru nwa gbakwuru onye nwe nwa because the girl dị mbụ mara ọhịa o ji ekwe ka ha bịa kwụgwọ isi ya eburu afọ ime onye ọzọ tụrụ ime butere ha elepụtazie n'afọ ime bịazie ntụrụjụzie nwa ka ya na di ya mụrụ na m jụderele ya mba ụwa si ọ wụrụ gị na ele advice ị nwere inye ya ụmụnne m ọ ga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ